Agwago m ndị mmadụ na m enwero fans, n'ihe m nwe bụ family. Ụmụnne m ndị ọ ga-adịlị mma, daalụkwanụ. A just m na-eteta ụla na-afụ message this girl afụ gị ya. Just like I always say, it can only get better. Chukwu gozikwa unu. Amarọ m ihe ọzọ m ga-ekwu. I don't have a fans, I have a family. Unu edeliver gaa afụgo the girl. Ghọtago? Daalụ. Nsogbu adịrọ, don't worry, unu ga-afịa o. Unu ga-afịa. Lord Zeus, my sister is back. Oh, they just called me now. Afụrụ ya kịta. Lord Zeus, mmadụ just kpọọ kịta nụ. Zeus na m nekwe my sister. Hey, Lord Zeus, Chukwunna na-azakwa n'ekpele o. Hey, God bless you for me. Jesus Christ. Edere m so many people message. Sọsọ gị zara m, Lord Zeus. Ah, hey, o nwere ife iyi Chukwu nọ ya azala. Ebe ọbụla ị dobere aka ga-abụ ngọzi Chukwu. Ebe niile ị ga a ga na-eto Chukwu n'afa gị. Hey, I'm short of words. Ama m ka m ga-esi bido ebido, mana ọ ga-aga elu gị. Chukwunna gọziere m gị. Oh, thank you so much. Cat eat it. N can only get better. Red heart wrapped in bandage.